Ọkọdị. Ọkọdị. Na-ekwukwa okwu. Ogu Eme. Ebe anyị na-atata bụ be Chief Patrick Chidolue, Nnabenyi na Nnabenyi, onye anyị ji obere na Abuja ka this month go celebrate his 63th birthday. So anyị bụ ndị Umudioka wee nebe anya kasị anya anyị back 20 years ago to 30 years ago wee fụ uru ya bụ nwa amadi abalị obodo anyị a na-akpọ Umudioka Nnabenyi. The first mmiri ya gbapụ sesasịrị onye ọbụla gọọmenti emenwero ka o mere about 25 years ago. Since then till now, he has been in one project to another to our community. Nsi na obi m dị m Paulina ọ bụrụ ọ ga-abụ understatement because onye anyị na-celebrate today bụ the pillar of hope. In fact, when he say that the highest investment man na-eme in life bụ God and your wife, the third person anyị ekwube na bụ Nnabenyi, onye anyị nọ na ngwụrịa taa, or somebody like the kind of person he is, if just put a call across, Nnabenyi enweghị ike ịfụ ya call. Ọ bụ na ọ dị so busy that he could not pick your call at that particular time moment. Nnabenyi will turn that call. Chiaga eji or turn on that call. So if the simplicity in him, the humility in him, despite the kind of person he is, it's a big shot in town. Daddy na ma akwado chakwana na ma afubana osim sekulana ka mpele ga ekpele o muchikwala anya osi ni bia na yo chikubo okọ anyị akọ na onye ya enye anyị ihe kọ anyị nya akọ na onye ya enye anyị so wee bụli ya be ekpele anyị na ekpe Chineke ekwena ka ọkọ onye ya enye anyị Chineke bulibela anyị Nnabenyi elu n'ofu ni ha ya elu ofu ni na anyị niile because na anyị nwa na onwete na ọ ya elu anyị aka. Hello, table boy. First back, let's share. You look at target. You flat and as at that time, AGK strong. AGK strong man. I feel. Where come my cheeky? Where the chopper market in only have go those shares. That has no go back. Now God go to ATM. My go in the dollar and naira and pound. Not a strong move. Next, you have more shares. I am. In the letter, definitely, definitely, Umudioka. Umuwoke gwagharịwa ihe na-afụzi ụtụtụ onye na-abịa bata ya we are looking for Mr. Anyakora etu a ka ofu onye si na Chelsea bịa kpokọla akwụkwọ niile wee bụrụ ma nke Nnabenyi ma nke ụmụ ya ma nwunye ya n'aka m ka ha gụbọdoro ihe niile. Target enyere m nsọpas ya target m by millions. Leta so much ihe ndị nọ marketing na-apụ ilo eleta home mụnwa nọ n'ime Chiki strong group leta more than double nke ha. Onye ọbụla na-akụ aka MDC Lagos tell them commendation. So I need to be very happy. I don't why the very happy with the two good DIC and support unu na-enye anyị ọkachasị Nnabenyi. Onwe ihe anyị mebere anyị kọliọna ha asa ọ na-enedo anyị anya ekpere anyị na-ekpe n'isi ụka Nnabenyi wee bụ na Chineke ya ejo ego ogologo nye ga-arụ isi ike business ị na-eme from higher to higher. Ịya na-eche na-abata onwe ihe ya ebe greater you will pray. Ọ dịla bụ mma ọ dịla anyị mma. Ịmụrụ onye abụọ aga m uchu na ọ dị ya ọ Nnabenyi ọ nyapụ ọga m onye kpọrọ nnukwu kpọrịtara onye akọ nọ mụ ya akọ maka na ndụta mba ọzọ abụọ taa ka ejebere ọ onye na ndị akpọpụtara nnọọ ọsị mbekwa m ga-ejebe ibe na agba tiketi mbuzo jeweje London nata
Later nke a fotakwa asị m na kwa nwa ahịa ya azụba ebitawa tape video tape na gba ticket na wa Singapore buru eburu na-ebutazi a na-ere ihe ndị akọwa ya na onye na-abụ nwanne m maka na ndị nọ na ekpo oku n'ebe ndụ nwere isi ọza ọ bụrụ na ọ kpọọ aza m sefụzekwu ụbọchị dị mana onwe na ya gbajekwu n'ọya one mụ na ya jere bụ ọdụ na mkpa jujere Ihe nne ọbụla nọ n'ime Abuja today is on the account of Nnabenyi. Nnabenyi was the first person to drift from Lagos to Abuja. And coming down to Abuja and seeing the opportunities in Abuja, he went back and called a lot of prominent people who are doing business there in Lagos to come and invest in Abuja. Iluzinju onwe gị by way of introspection. Kelonyi Simakia will be Abuja. Okwu onye na-adị ka ya. Nnabenyi si na Onwero Ihe Dike ji Ogu Eme. Okwu Igbo ka ọ bụ. Na Onwero Ihe Dike ji Ogu Eme ma anụrụ ọgụ ma anụghị ọgụ. Na Dike bụ Dike. And nkọwa okwu a bụ na he is a peacemaker. Onye ya bụ abata ebe a na-anọ ka egbuo ọsọ ji nwayọ si ji nwayọ ihe dị otu a na-akọ ụkọ ebe ndị ọgaranya nọ. O nwere ọgaranya ya bụ ịga ya anya iwuo sikwuo na mkpu asị na na-adịghị mma bụ uru ndị nze eziokwu mana onye nke a bụ na imegota ka ịmagori ọsọ ji nwayọ. Nnabenyi has developed a concept, a phenomenon. The phenomenon he always liked to recite is now Onwero Ihe Dike Ogu Eme. And that concept has dialed a lot of tension, not just in this meeting, but within Umudioka and Nnabenyi and general. Nnabenyi, for me, is more of we should be a subject of research work. That is the truth. Often I'm a Igbo about the concept of personality. Nnabenyi should be, because often the Harvard University will indicate video research on Igbo boy and any video on Nnabenyi.